Ụmụ Igbo, ana m ekene na onye ukwu na-ekene onye nta wee sịkwa nke onye chiri ezere. Nwa mmụọ emegbune nwa mmadụ ka nwa mmadụ hapụ imegbu nwa mmụọ. Geenụ ntị ka unu nụ ihe onye eze Jizọs na-ekwu. Ghanata kwuo ihe bụ uche, maka na isi sekpụ ntị agba ofe. Ngwa jee ka ebe nke ka ebe ngwa. Ịghọta onye bụ oji abalụ mba mbụ ọ nwere ihe ọzọ ka ya bụ iti ile bikos ọ na-agbakwa mba sị ka ị hapụ ije fọba agba Ọkwa agbarụ mfafa na wife a ji wee lapụ JCN ka ọ na-akpọ m afa. Enwere ibe njiri eme nọ na iwe wee m bụ na ikwesịrị ịkpọ ngwa m. Ikwesịrị ịgwa m agwa dị m awe. O kwesịrị ịgwa m. Because ife wee m iwe bụ ife a JCN kwuru n'abalị ọ dịzi aka na ya ayọ si ya nya bịa gburu efi nya bịa mee nke atrisi ekwesịrị okwu ka o wee malụgoro ka ọ bụkwa n'ala ka e wepụrụkwalụ ndị mmadụ na si alụzi n'ụka alụzi n'omenala na ike dị n'omenala. Ịghọta enwezi bụ mmadụ ebu akpụ gwa m sị m na fọm vaịs wee kọta ya bụ biko na kemosi ọ ga-adị ya kapaja ya ọ gbuchizi onye ọbụla na-arụ ndị Igbo ifugo ọ sị nọ ife niile ka eme ndị Igbo ifugonu na ife niile anyị mere ka i wee bunikwafa ọzọ anyị ebikwa motos ọkwa emesịa ma ebilo moto ma na nsogbu adị ụna ma onu onye dị ya onu onye a ka nchọ ka unu ghọta ka unu wee marụzie ebe ọ nọ. Onu onye a kịta ka nchọ ka unu marị ka unu nwee ike wee mara ebe ọ nọ. Jos geenụ ntị onye asị ya kere onye Jizọs ka oge ịmụ mmanya ka unu marụzie onu onye dị ife a ka unu wee mara ebe ọ ji enya. Na-ege ntị na-ege ntị ụmụnne m hey, o nwere ife ọ ga-abụ. There are some things wey be say if I see am like this I go dey just dey wonder ma ọ bụ anyị abụzikwara ya mmadụ o nwere ife ọzọ na operate inside us, you know. Unu anụgonu ma voice okongwu dibia. Ọ bụ mmasị voice of call record Onye Eze Jesus mere oge ya na okongwu dibia na-ekwu. Mana kedu ihe m ji wee bịa? Onye aghọrị ka agbalị yakwa ifuru ihe a niile. Eso m na ndị jetere ije mana ọ bụrụ ihe mma bịakwube today. Kwa ifuru ije eso m na one of ndị jetere ije. Ịghọtago? Mana I thank God for one person. Anụ ihe anụnwa abụrụ ihe mma apụta ka bakwa ifuru ihe a niile unu na-akụ a na-eme na ndị ajụ soshal midia si n'aka na-emebibi bụ ọrụ ka a na-atụ and ịdanye erihe gị. Ka m hapụ igbu oge unu, let me not waste you people's time here. There is a lot of people na our land. O nwere ọtụtụ ndị be anyị ndị dibịa gbugoro anya. Ọ bụrụ ofu ọbụla ịbụ ha ka nkụ mana because of fear. One bụ fear, second bụ because of na ọ na-eje ụka na-ejebe dibịa, so ọma ndị bold enough ịpụta wee kwu ihe dibịa mere. Ịghọta ihe na-agwa gị? Some of them bụrụ because na ọ chọrọ ka ndị mmadụ mmalụ na ọ na-akpabe dibịa. Na-aghọta?
ịma ka a na-ekwu okwu nke ndị som ndị ụka na-eme, ka a na-ekwu okwu nke ndị som ndị dibịa. O nwere ndị dibịa n'ụba anyị na-eme anapụta pụọ, na-eme daizi, ha na-eme ihe a na-akpọ anapụta pụọ. Ejide gị, etichaa gị, adịrị etinye gị ụjọ n'anya, gị nwa agbaba ọsọ fide na onwe ya ji ndị akpa ozu nọ, ndị especially ndị anọ na soshal midia. Dibịa dị ire n'ala Igbo anọrọ na soshal midia. Dibịa dị ire n'ala Igbo n'oge soshal midia. Asịkwa gị na ife adịrọ, ife dị o, mana ifuru ndị anyị na-eme mkpọtụ ya bụ onye aghọlị ka agba. Ha nwere ihe m na-agwa ndị be anyị si adakana, amarọ m ife iji eje na be dibia, I don't know for you, that is your own personal business, you know, maka na onye ohimmiri fụrụ ọkụ ya ka ọ na-eri. Ife emegidekwugo ha wee apụta na soshal midia na-akọ akụkọ arinji ma n'ihe gbasara dibịa. Dibịa bụ ihe a na-akpọ, ọ dị attached to omenala ndị Igbo, maọbụ ịkpọọ ya ọdịnala ndị Igbo, maka ọ fịara alụ. Onwere obodo ị ga-abata n'ala Igbo ịma nwoke dibịa. Mama ya otu na-ekwu na mana ihe a na-etebọ onwe ha na soshal midia dị mkpa, chụọ na-akọ akụkọ arinji na-eji eme ihe nka ọ wee dịka ka o nwere ihe na-eme. Adị m ebere m kwa ha ife odozi dị ebere m, and they blame you. Gị nwa I dey blame you. Gị nwa ọ dị ọsịsọ feel that na enwere a shortcut to success. Gị nwa ahụ ọ dị ọsịsọ ka na-ebere. Gị nwa believe n'ihe a na-akpọ there is dignity in labor. That is na onye ruo olie n'aka aja aja na-ebute ọnụ mmanụ. Gị nwa ọ dị ọsịsọ ịchọrọ ka ọ mere gị tata nke echi. Azụ nwa afọ Igbo, ị mara na ndị gboo na ndị mụrụ gị si dat na kama ị ga-agba ka ngwọ gị gbaa ka nkwụ elu na nwayọọ bụ ije. Ịnụnụgo ebe onye Igbo na-agwa gị sị gị ka anyị jiri nwayọọ ka anyị nwee ike iru ọsịsọ. Ịnụnụgo some of unu nwere ike ịnụrụ okwu ị na-efiri dat ka eko onye si ji nwayọọ esi wee ruo ọsịsọ because ị nwere thinking faculty. Ide eche echiche ma ị na-asụ asụsụ gị anyị na-asụ bụ Igbo, ị na-asụ ya ide echebara ya echiche. Ọ dị ka ọsịsọ, ọ dị ka ndị a mụrụle gịnị si etu a wee bibe ndụ n'ahịa ga-afụ n'ala Igbo. Dibịa ga-apụta na soshal midia si mmadụ na a ga-emere gị ọgwụ ka ị wee tụọ ọrụ. Nwanne m ka m jụọ gị, igwu mmadụ wayo ihe ọma? Gị nwa na-ege m ntị, igwu mmadụ wayo, mmadụ gwuo mama gị ma nwanne gị nwaanyị ma papa gị ma ọ gwuo gị wayo, ị ga-adị happy? Then dibịa sị na ọ na-eme omenala wepụta na soshal midia wee sị gị na ọ na-alụrụ ndị mmadụ ọgwụ eji egwu ndị mmadụ wayo. Ee, ndị Igbo si na ajụghị ajụ, daizi ajụghị ajụ wee lie na-akpata ayaya wee nwụọ. Ndị Igbo wee sịkwa na ọkụkọ si na ọ na-ajụgbu ajụgbu were elu. Cheta na ọjụ ngwa ngwa na-ajụta ife ụta, okwe ngwa ngwa na-ekweta ife ụta. Mara onye ị bụ, mara ife ya agarị gị na nke ama ngarị gị. Wefuru ihe a niile ifuru anyị na-agba tata kitikitikitikitikitikitikiti. Achọrọ ka ị mara na onwekwa onye gị ya na-agwa iriri onye ma asị. Onwere onye ga-asị na ọnyịnya nwa ka onwere onye ga-asị na ọnyịnya nwa ọkacha akacha. Ha ya esi n'imegide ihe a one day ka ha agafe. Life goes on, ndị nọkwa ndụ a continue. And ha ya esi anyị anụta nkọ gị pịatapịa ha ya esi one day ebido fade away. Akwa Mohbad anwụọla. Akwa ịma na o nwere oge ọ na-ekwo Mohbad ịma na ọ gbanata breki kịta. Cheta na eze ego nwere oge ọ na-ewu. Ma John Nnebe Olisa
many of them ndị akata ikpo ụwaba ahịa. Sọsọ okwu m na-agwadebe gị tata bụ ahịa nke gị ahụ zụọ ya ọfụma, maka na onwere onye ma ebe a na-eje. Ndị Igbo si na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. Ife ire data na ịchọ ka erie gị ọrụ, nsogbu adịrọ. Ịchọkwa na ịma ife, ịmara ife. Ịghọtago na osimiri ada elilo onye ọfụla ọbịa. Ọ gị chọrọ dibia. Like I said before, eso m na ndị jetere ije. Adọ ya ka m ji apụta ebe a na-agwakwa gị pụtara die na onwere uru dị n'isi azụ. Ihe a niile ndị a na-eme bụ try and luck. A lot of them bụ try and luck. Onwere ife asịrị na a na-agba afa. Ihe some of them bụ that one pattern, one strategy, one ihe ahụ ọ na-agwa gị ka ọ ya agbakwa onye ọzọ. The same because some of them na-ejezi mụọ dị ọrụ amụọ, amụzia ya amụọ the same pattern ahụ. Ihe a bụ etu ọ ya abụ ije mbọsọ ịmaligo dat na ebe ị nọ lesọn ịmabere bọsọ ị na-ejekwu pastọ na inwe problem ịdịgoro dị na ị ga-agụ sam, gụọ some quotation, mee fasting. Nke a bụ eze ama na a ga-echi. Etu a ka ọ dị nọ ndị dibia anụnwa ị na-afụ mbọsọ ọbụla ị na-efili dat na onwe ka problem ndadiz na problem gị na o nwere ihe nọsọ nwu ya na ọnyanwa na edistọbụ gị wee si n'ọka ije ebe dibia dị redi na a ga-agba gị na ị ga na-ihe eje na mmiri wee jee n'ichi ndị ichie ebe unu wee jee na nke ikwu nne gị wee jee ebe a jee nke a dị redi. Nke a wee eze ama na a ga-eji ọzọ asị gị nọọ nwaanyị mmiri gị ma ọ nọọ dị mmiri gị. Ihe a bụ eze ama na a ga-eji. Ọ bụ na ị bụ onye ụka and ị mara ife sọpozuru ime azụ onye ụka, ịma na ịmara ihe ị na-eme. Isi m na ị bụ onye omenala and ị mara ihe sọpozuru ime azụ na onye omenala ịbụ, ịma na onwere ihe ịma. Ọ bụrụ dibia sọpozuru ịgwa gị ife ị ga-eme azụ onye omenala. Ihe na-adị n'ọnụkọ mara mgbe ị sọpozuru ime nke a, ma mgbe ị sọpozuru ime nke a. Ị na-aghọta? Etu a ka ọ dị n'ihe ebe ọbụla mma n'ụka ahụ ị nọ. Isezine ka pastọ bịa sị gị dat na ịsọpozuru ijefu ndị moderate babies na ịsọpozu ije mee nka. Ihe a bụ ịnọ n'ụwa ịnọkọta ime sara aka si ebuzinere gị azị amụma mara ife. Ebele na-emere m some of you people. Ebele unu na-emere m because the way ọ ga-abụ mpụta sị na dibia napụrụ mmadụ 1 million. The thing is baffles me because I can't do it. Kedu ife dị ihe ahụ ị ga-agwa m na ma gị ma ịbụ pastọ gwagodo m ife dị ihe ahụ ị ga-agwa m to convince me inye gị ma ọ bụla 100,000. I pity you people. If ihe a na-eme na social media, look at pụta na social media a na-akọ akụkọ arenji dibia because some of them nwere ikwu na-amala the heavy, that is the gravity behind the word na onye a bụ dibia. Jee jube ese mara ihe dibia stand for. Ọ bụrụkwa ahụ dibia akpakara dị mgbe makịta jụrụ n'ihu akwụkwọ akọtu ma ndị na-eme content creator si na ha na-eme dibia, ma ndị magician ha ncha bụ dibia. Help me share this video. Ịchọọ ịma ịmarị, ịchọkwa anị keep on landing, jumping up and down, feeling that no nwere onye na-achụ gị. Nwanne, nobody is after you. Nọrọ ana kpọọ onwe gị meeting. Ị ga-ama ebe ya problem si n'abalị. Ihe a na-agwa gị bụ nothing but the truth. Onwere na-achụ gị. Nọrọ ana azị mmadụ ịbụ chike daiz gbakọka na wepụ chịkọọ chisa tunekene just kpọọ onwe gị meeting, jukene onwe gị ajụjụ. Ifu na o nwere ike sef ihe ị na-agbagara ọ bụrụ gị nwa bụ ihe na-eme onwe gị, nọ gị nwa bụ ya own problem. Help me share this video for those who wants to learn.
ndị achọkwana ịnụ, let them keep on, mumu dey go. Thank you and remain blessed.